na-eti n'obodo bụ egwu amụtara amụta ma ọ bụ nke aṅụtara aṅụta, mana e nwere egwu na-adị ọkpụtọrọkpụ n'obodo. Anyị gara obodo Amasịrị dị n'Afikpo North nke Ebonyi steeti iwetara unu otu egwu kajara akaja. Ya bụ egwu akakwa na nka nke bụ na ọtụtụ ndị na-eti ya amataghị mgbe o bidoro dịka ha kwuru ya bụ egwu n'obodo ahụ bụ ọgbọ. Mgbe bụrụ na anyị gara iwetara unu ya bụ egwu akpọrọ Oji Anya Nere, bụ ndị nwetagoro akara ntụrụ ugo gakwa obodo dị iche iche n'ihe gbasara egwu ọdịnala. Anyị na ha ga-anọrọ n'ụbọchị tata n'oge egwu ọdịnala. Ngwa ka anyị ga-anọ na Amasịrị Afikpo, Oji Anya Nere. I'm baby Ebiam, or Amasịrị Afikpo North local government area of Ebonyi State. IHG Ahaji Maregwebu Ojela Lere International Dance Group from Amasịrị Afikpo North local government of Ebonyi State. Otele during 70s came to the Rigbewa. It's as old as this community. Oh, here's the Maroboda. No, I'm not begging. All the as old as this community. Ọba amakwara ọba egwu ọdịnala dịzi n'ike.
maara na enwere ike isi n'okpu mmadụ kpu n'isi wee mara otu ọgbọ nakwa afọ onye ahụ dị. N'obodo Afikpo dum gba gburugburu enwere okpu ọ ga-abụ ikpuru ọ bụghị okpu boyoyo amara na iruo n'ihe dịka 40 na ụma, nwere okpu edewere maka ndị ruo na 7, nwekwara nke ndị okenye ndị ruo n'ihe dịka 9 wee gbagowe. Ụdị ndị a ọ bụ arụ ịnapụ okpu n'isi, mana ihe kacha mkpa bụ na ị gaghị ekpu okpu ahụ ma ọ bụrụ na irubeghị afọ one ị kwesịrị ikpu ya bụ okpu. Ọba amakwara ọba egwu ọdịnala dịzi n'ike. Okpu delodelde nke a nna anyị kpu enweghị ike ikpu ya, ọ na-ekara sọsọ ha na-ekpu igusi n'ọdịla olichele 70 ọ bụ a na-ekpu ya, enweghị ike idetu ya aka, ndetu ya aka ewu ya ole si ya bụpụrụ ya ihe m n'aka before me were detu ya, but enweghị ike ikpu ọ detu ya aka without his permission. Dịka ya etu ahụ ụmụaka na-abụ ha ikekwe ha rijuo akpụ afọ anapụ nke a bụ nke obodo ya agba gị n'anwụ gị na ya family agaghị provide the tin ehi ewu a ga-eji gwa ha. Yes, all the highest disgrace na obodo anyị ọ ga-eruo 40 years before gị kpe nke a. Ndị a kpuchi ya na-erugo 40 years. Okpuisi agụ ya okpuhie mba ya n'ala Igbo o nwere okpu ọzọ the last ya
na-ekiri anyị ndị na-ekiri ihe anyị na-ebe taa anyị ma chọọ ka unu mara that na Ojelere International Dance Group from Amasịrị Afikpo North Local Government Area agaala obodo dị iche iche and ọ dịghị obodo ha gara agaghị first. Anyị bụ the current Abuja Carnival champion Ojelere. Anyị gbara asị na ndị gbara first na a ga-represent Nigeria out of the country. Anyị gbara the first since inception 1995 2005 ka o bidoro Abuja Carnival. Anyị bụ the champion. So abịakwanụ na Ebonyi State, anyị bụ the champion. Abịakwanụ na I see from Imo to Abia, from Abia to Ebonyi. Ọ kwado ka anyị na-agba first. Ọ kwado first ka anyị ji represent Nigeria na Australia 1982, Korea 1983, Douala Cameroon 1984, Germany 1986. Agbakita ibe je the competition anyị na-agba first. Ya becha ya na jacket. Asịzie that ị ga-adị mma gịwa ikiriri edi oji ije anya gị leta ihe dị mma maka ọ dị taa ha na-agbakarịrị first na mma ha dị asị gị gịwa mlele ya oji gị jiri anya dị mma gahụ ihe dị mma. Ihe a bụ community dance. The whole community wee ọ bụghị private. Adịghị ihe dị mma bụ gị bụ as a youth or boy or a girl ị ga na-achọ na igosi ime showcase ya people's culture ọdịnala ka igosi we that ma itoro n'obodo a. So ọ dị open, anaghị akwụ ụgwọ na ya because ọ bụghị onye mmadụ nwe the whole community nwere egwu a. Obodo dị iche iche n'ala Igbo nwere njirimara ha n'ihe gbasara ịgba egwu. Ọ bụrụ na ị gaa n'Enugu steeti ịchọọ ime onye ma agba egwu na-enye anya n'azụ ma ọ bụrụ na ọ na-azụ egwu. Ị gaa n'Owerri ịchọ ime onye ma agba egwu na-enye anya n'ukwu maka na ndị Owerri bụ ndị ọkachamara n'egwu ukwu. Mana ọ bụrụ na ị bịa na Ebonyi steeti ọkachasị n'afọ Igbo ịchọọ ịmara onye ma agba egwu na-enye anya n'afọ maka na ebe ahụ ka a na-egosi ọkachamara n'ịgba egwu. Ọ bụrụ na eyisie ụmụ jigida na ọtụtụ akụrụngwa ndị ọzọ dị iche iche eji agba egwu na-enye anya n'afọ ifu etu esi emegharị ịmara na onye ahụ bụ ọkachamara n'ịgba egwu. Matanụ na ọ bụ oji anya nere nke afọ Igbo.
Thank you.